ihe m mụtara n'afọ 2020 kwenye ihe ahụ ajụjụ dị ukwuu. Enwere ofu ihe m mụtara bụ ịdị na-agbatị oge, ihe akpọrọ procrastination n'okwu bekee. Enwere mgbe ihe agwa amama eji mara m ọfụma. Mgbe ọbụla m chọrọ ime ihe, o nwere otu m na-eche agbatị oge. O wee eziokwu na amụtala m otu esi etinye ego, invest ego, itinye ya ka o wike mpụta ego. Ndị a na-emeta ego a na-akpọ iji ego achụ ego. Eche m na ọwụ ihe m nwere ọtụtụ afọ. Mgbe m bidoro afọ 2 ka m chee sị ka m bido ịma ihe mere onye ọbụla n'afọ a. Ọtụtụ ihe mere a na-emezi emume dị iche iche, ndị na-agụ egwu, ọtụtụ ndị mmadụ eweghachichara ego. Afọ a bụ afọ kpọọ ọkụ n'ọnụ, rute na ndị event planner, rute na ndị na-agụ egwu, rute na ndị na-eme ihe ejije, na manager, ndị producer. Onye ọbụla were ihe o tufuru n'afọ a. Na nwoke m itinye ego na azụmahịa ọ bụghị naanị na ihe gbasara egwu na ọtụtụ ihe ndị dị iche iche, maka na ihe ahụ ụzọ m chere ihe otu m ga-esi wike chekwa onwe m dịka onye na-agụ egwu. Ọ bụ eziokwu na ị ga-agbalịsi ike ịhụ na itinyere ego na ọtụtụ ihe ị na-eme ka wike mụta ego. Relationship lesson m mụtara mgbe ahụ COVID-19 na-eme, mgbe ahụ ka m mụtara ihe o ji dị oke mkpa ịhụ na ndụ dị oke mkpa, ịhụ na ị ga na-akpọ onye agbata obi gị na-ahụ otu ha si adị. Ma mgbe ahụ anyị na-eme ịhụ na ahụ, ịchọrọ ịhụ mmadụ gị ga-ahụ onye ahụ. Taa ka esi eme ya mgbe tupu COVID-19 na-ebido, tupu ihe niile agbanwee. Mgbe ahụ m na-akpọsi n'ekwentị, enwe ndị m na-akpọbe n'afọ ole na ole, ya uche otu ihe ndị ahụ gachara mgbe ahụ na-abịa m n'uche. Ya ihe COVID-19 kụziri m ọtụtụ ihe na gbasara ihe o ji dị oke mkpa ịgbakọta ezinụlọ. Na business lesson m ga-asị ị ga-agbalịsi ike ịhụ na ị na-etinye ego na ihe ọbụla ga-enye gị ego, ga-enye gị nri. Iwele ọtụtụ ihe etile ego ebe a, mgbe ichekicha ihe ndị a, ya ozi na ọ mụtaghị mkpụta. M nwere ike gwa gị na business lesson wụ visibility availability study. Ya wụ ịhụ na ihe ị na-etinye ego gị ga-apụta ego. Ị ga-ahụ na ihe ahụ ị na-etinye ego gị na ọ ga-abụ ihe ga-amịta mkpụrụ. Ị ga-ele anya, lema azụmahịa ha anya, lema ya ọfụma. Ya bụ ihe m mụtara. Ihe ọzọ wụkwa ị na-akọnekti gị na ndị mmadụ na-akọnekti ọtụtụ ndị dị iche iche. O sokwa na ihe m mụtara na ya bụ n'afọ a. Life lesson m mụtara na ndụ ahụ, mụọ ịhụ mmadụ n'anya, mụọ isi ndị mmadụ imeela, mụọ ka esi ege ntị na ihe ndị mmadụ na-ekwu. Eche m na mgbe coronavirus na-enye ndị mmadụ nsogbu, mgbe ahụ ka m matara na enwere m ndị enyi na-agabiga ọtụtụ ihe niile. Mgbe ahụ ka m matara na m nwere ndị ezinụlọ na-agabiga ọtụtụ ihe. Enwere mgbe ọ na-awụ mgbe m na-ekwu okwu, maka na mgbe ọbụla mụnwa na-ekwukarị okwu, mana ugbu a mụnwa na-emezi ka ị na-ege ntị ka m mara otu ihe ha si dị, ka m marakwa n'otu ihe ha na-ekwu, otu ha si dịra n'obi. Mụọ ka esi anabata ịhụnanya. Ile anya ọtụtụ ndị na-esi n'obodo apụ, ị kwesịrị ịma otu esi ahụ mmadụ n'anya. Enwe mgbe ọ ga-awụ ị ga-amadị otu ma ị na-enweta ịhụnanya ha kwesịrị inweta. Ọtụtụ ndị mmadụ na-agabiga ọtụtụ ihe bụ nke na-enye ha nsogbu, tụmadị ka a na-akpọ psychological trauma. Ọtụtụ ndị mmadụ na-agabiga ya. COVID abịakwa kwachi ebe niile, onye agha nọrọ n'ụlọ. Ya bụ ihe dị oke mgbe anya mara na situation abụọ nwere ike ịkwụsị ndị mmadụ ịkpata ego. Ị ga-amụta otu esi ahụ ndị mmadụ ịhụnanya, mụọ ka esi aghọta na ọtụtụ ndị mmadụ egosila gị ịhụnanya. Oge edukwala mgbe ị ga-asị ha imeela. Ihe ọzọkwa, ị ga na-ege ntị na ihe ọbụla ndị mmadụ na-ekwu. Ihe kacha njọ n'afọ a bụ ịhụ egburu ndị mmadụ na toll gate, ka nke kacha afọmofu n'obi. Anọ m na rally abụọ, anọkwa m ebe ahụ abalị abụọ tupu ya bụ ihe eme. Ihe awụ ihe na-ewute. O wee ndị nwụrụ site na nke ahụ. Ọ bụ ihe na-agbawa obi. Afọ a ihe ọma ma emekwele. Alụrụ m nwaanyị n'afọ a, ọ bụ nke kacha m nye m obi ụtọ. Nwaanyị mara mma, nwaanyị ka ibe ya.
ịhụ n'otu m si eme ka dịka Romeo, mana ọ dị mma maka na anyị gbara akwụkwọ n'afọ a mara onwe anyị n'afọ a tupu ya bụ COVID-19 ebido, tupu anyị alaghachi UK. Mana tupu mgbe ahụ anyị ebido chewe anyị ga-eme nke a, anyị agaghị eme nke a. Obi na-atọ m ụtọ gbasara nke ahụ. M na-elekwa anya ịhụ otu ọganiru ga-esi adị. Ihe ọzọ n'afọ a kwa enwere m ịgụ egwu n'abalị a. Ị ga-ahụ produsa m dịka ebe anyị nọ n'ụbọchị taa. Ahụrụ m ya bụ egwu n'anya, ahụrụ m ya bụ ihe egwu na-ekwu. N'agbanyeghị ihe a na-agabiga n'obodo anyị, anyị ga-agwa ndị mmadụ ose ihe ọjọọ ka ha nọrọ ebe ha kwesịrị ịnọ maka na afọ ndị ọzọ na-abata. Aha m bụ Pepenazie. Ihe a bụ my 2020 lesson. Enwere m obisi ike na unu hụrụ ya n'anya.